Nke bụ ezofu bụle bebi ọkụ karịrị ofu bebi ọkụ be ntamahedume ego ya nụ ọ kpatara ya nanụ nanụ to ojikuti ekutela oshimiri maka le onwe gikwela adịje asilokeriwa before maka warunu awabuteke mbata le kitchen mbe emekwa interview one of my sister itokwela emendi ọsite n'ọdụgodo anọdụ tenri jigodo kwụla mgbada bụ ezanụ ụzọ update ọbụ utamu ndị mbịa tachi ya. So like as I was saying, baby ọkụ be ntamadume egi ya mọkpari akpapa ọ nanụ nanụ bụ dokore ji ọgbagota to oji ekuti ekutela oshimiri ile nya nta ikwade eshikwe eri beri anụ be eruru almost 1,000 people eshindi just by touching the video and you watch again more than 1,000 people leshindi ndile ekia edobe makando leshindi onwabo eka emeru red carpet maka demand watch ya opichia bedoro na nna na egbe ya asole lebere wana later ego it up to 3 billion naira. I'm talking of billion not million. 3 billion naira is going down for this burial because ibronye marikwego water ibiaka ho ihwe eyekotale mo ihwe gide range kota di whole burial ye marole ego rele kata de ego nwe gremanshi auto they go akparu for 10 years or wa be akparu for 50 years bury like this water made everywhere marama. I want to take the committee of the organizing committee and do more where maybe fego where that more Christian si asagangwali what's the so where that where uteshilabo ntamado ikuwecha igdeje me ada wacha ibufo ya maọbụ emekwa hwe gekweshimi ọgwụgwọ efi bechilebe m egosi unu ekapakụrụ efi efi ruekwa 20,000 cows ntanụ bapata 40 bịa. Yes, happy people, you see what I have right here, my virgin ostrich. They are ready to go on the grill. Look behind there, virgin cows. Huh? What's the time now? Is it up to 3 a.m.? Is it up to 3 a.m.? Let me check. 3 a.m. Oh, 4 minutes after 3, you see? We are still grilling. Billionaires that work harder. We work harder and smarter to make the bag, you know? Feed the body that works the money. Big shout out to Ebonyi people. It's all about baby ukus, that's burial. So we are here to make Ebonyi people feed the body that do not work the money. Somebody say Alasante. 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 Put it there. Say rip daddy, rip daddy, rip daddy, rip daddy. Daddy is called to glory.